So mụ na di m na-enwezi problem, nnukwu problem. At a point, mbido fụwa my husband ka ọ bụzi amoosu batara my life chọrọ destroy my future. I knew that things were not going well at that point, but at the same time, adịgo m ime my first child after our marriage. Okay. First thing, ọ dị a good man, ikwuli ya. Yes, But my o husband is changes after things became hard. Yes, sir. Things ahụ emechakwa dị mma, the change continue kwe, ọ bụzi about things getting hard? No. The change actually, there was actually a change mgbe ihe bido dịwazie mma. Okay, So, can you prevent gị from having, like, can you prevent it from taking care of, like, continue being happy, like those when things I, I when I, discussed from the mgbe m beginning? chọrọ ịnachizi school, I was already pregnant with my second child. So amarọ m ka ndị ime problem, as in ihe niile akpọchie. But when I got pregnant with my second child, I did not have any issues with my husband. We were managing our life. M wee sị, okay, ebe ọ bụ na otu a ka Chineke si chọọ ya, let me continue with him na o nwere any problem. Ihe mmacha bụ na at the end of the day, ihe niile ka ga-adịkwa mma. So Iwe that my were gị second nne, biko, for one second. Na-adouble tap, na-adouble tap. Enwere ndị na-adouble tap. Anyị ka nọ na 137 here. Anyị ka nọ na 137. Na-adouble tap nụ ndị knowledge. Ịkpa akpa akpolu a na-akpọta ị na-ekpu, ị na-akpa, ị na-ekpu imeli isi isi Lagos jebe Abuja with knowledge. Nne, continue. So my husband, mgbe m dịzi ime my second child zi, I had to say, okay, fine, na m abago bụ na m abago, there's no going back. Mbido manage way with my husband. I stopped bringing up the issue of my education anymore. Ka m marụ, ka ọ marụ nke ọ na-anya nụ, ka ọ hapụ ịnwụnarị m, ịghọta. Because I'm a kind of person, ihe I'm a kind of person, my mantra bụ ihe m enwero tata na m ga-enwe ya echi. I became a laughing stock among people, and which is what made me distance myself from a lot of people and even unfriended a lot of people. Ịghọta. So, mechakwa, my husband, Chineke bịa mekwere ya amara, bịa pick up, I went back to school. But it was not consistent. Nigerian education, you need money involved, which is just the truth. And when you can't meet up, especially for an extra year student, ịghọta. So I just had to say, okay, let me relax. Ka Chineke just haziere m ọnọdụ my family. Then I will now pick up myself. Chineke emego na amara kịta. My husband is no longer where he used to be. But I don't want to start telling him about those things because ọ onye na-agba mbọ. Achọgodu m ka ọ relax ya onwe ya first. And coupled with the fact na ọ nọ in a foreign land. Ịghọta. So I'm just taking it one step at a time. Mana ihe m ji na-ekwu ya bụ for myself, most times it's as if I'm not doing the right thing. Most times it's as if I'm doing the right thing. Most times ọ dịkwa ka m mee mistake. Ịghọta. He Ime has his own mistake na life. Wee choose onye. No, ọ dịka m mee mistake for not wanting the best for myself. For not Which wanting to alternative? What is the best? Like, ikwuo na ọ dị ka ime mistake, that means an alternative dị opposite of your present circumstance, ihe nọ now. My ihe m ji sị ka m mee mistake bụ I wish, like, ọ bụ na ihe mma mma mgba ọsọ mụwa ụmụaka ozugbo ozugbo. Ịma nka mgba ọsọ nụọ di? Continue godu saa. Ịma mgba ọsọ nụọ di ka ọ na ịma mgba ọsọ mụwa ụmụ n'ime Mma marriage? Mgba ọsọ mụwa ụmụazị ozugbo ozugbo ka m nwee ike gụtọpụgodu school m, ịghọta. So ọ ya nwa. Then o nwee onye na-asị go and learn work, biko. Ene n'anya Le comment bịa, Diamond, ene n'anya comment ka m block, ka m mechie comment. Cheli. Okay. Cheli, cheli. Nke ilen aka ọlụ, o nwekwe mgbe m gwa my husband na Emechigo m m chọrọ comment. Okay, nke ile na aka ọlụ, enwe mgbe m gwa di m na achọrọ m ije mụta otu esi akwa akwa, ịghọta. Ịmagonu nwoke na ife na-eme like this, ọ dịzịa ka o nwerezi ihe iji ya kpọrọ. Adị m ime my second child, and ebe fugo na school agabere aga for the moment ka m mụwagodi ịkwa akwa. I had some money saved there that time. Ọ dịzịa ya ka ọ chọzi ịgbawaziri m odibo. I had to leave it. I didn't continue with it just for peace to reign. Ịghọta? So it's not like onwebero. I still do business. I do online business too. But you know, when you're I do drop shipping most times. But when you don't have enough capital to start up something for yourself, or the kid lazy. When you do lazy. Okay, nne, di gị, according to you, di gị dị ka ọ na-struggle financially? Yes, sir, but Okay, cheli, cheli. Chineke na ha eme amara. Chukwu na-eme amara. Okay. Yes, sir. Ke last di ke, how long ka di gị na-abata? How often? Ọ batakwara ebe ọ batara ọ nọ na ọ nọ around ebe April. This year? Yes, sir. Okay. Gịnị anọ is a very good man? Yes. He's a very good man. Okpo ga-alụ ọkụ, okpokwe ga-alụ ọkụ? No, aside that, my husband is a good man. Okpokwe ga-alụ ọkụ? Yes, okpo ma arụ ọkụ. Ndị mmadụ a na-akọ di you were a good man. Ọ ya, gee ntị na nne, gee ntị, for ndị na-ege anyị ntị, eh, irezili a good point. Eh, di gị, ihe nche ịgwa gị na di gị, ị na-amụ ụmụ, ọ nara adịkarị easy. 4 years ka ị nọ na marriage, iji ụmụ na Yes, sir. nwee this discussion, asịzi nne na shy away from this discussion. The way nsi wee fụ gị, ị dị very expressive, ị na-akọwa gị na-ekwu gị many times. Onwego mgbe ijekwe baa na school, onwegokwe mgbe ị chọọ ka ọ mụọ ọrụ, ọ dịzie gị ka ị na ọ na-agba gị odibo. Mba, gee ntị, ihe ọbụla alapụrụ aka ga-eme ya. Achọọ m ka ị mee mistake. The fulfillment ị na-achọ, God ga-emeche nye gị fulfillment. Amen. Another, yes, another thing na factors na-eme enhance this thing now bụ distant marriage. Distant marriage nka ga-emeche kọwaa the challenges, the challenging line factors dị na distant marriage. Emutu gị na just ka anyị nwee clear audio. So ihe nchọ ka ime bụ na ị ga-enwe discussion, series of discussion. Marriage gị ka dị very early, ọ ka dị young. Ị ga-enwe discussion with your man, you understand? Ị ga-enwe discussion. Unmute yourself. Achọrọ m ka ị na-ege ntị ka mụ na anyị na-akara ihe asụ ụka. Ị na-ege ntị ihe m na-agwa gị? Yes, sir. Ị ga-enwe discussion. With all due respect, ama m onye di gị bụ, amara m onye bụ ekwuchi okwu na will take another question. I'm giving you advice as my sister. Ị Yes, sir. ga-enwe discussion with that man. Ụmụazị ka dị, ọ ka dị early. Alụ one ka ị dị? 27 years? Yes. Yes, you can still, ị ka ga-emeke those plans ị nwere in line. Ọ bụrụ na ị bịara ebe a na wee sị m na di gị achọlọ, you get ntị now? You hear me now? Yeah. Yes, ọ bụrụ na ị bi ebe a sị m na this man achọla anything ọbụla gbasara your education, gbasara ọrụ ị ga-alụ, gbasara nke na ọchị ịnụchu ga-anụchu, ngwa gị nọ nnuchu now, ọ bụzikwe na ị na-ashị ashị, jiri aka gị na-edefend. Only you know. Ọkwa ibe ịgwa m ka m ma. No. Ịghọta? Ọ da Yes. Then ọ bụrụ na eziokwu gị ka ị kwuru ebe a, I will tell you one thing, eh? Chila, some of you people, I want to say it again, some of you people na-believe na unu dị strong from the beginning. The journey of marriage, nne, is not easy. Gị na onye ahụ, factor na-eme gị affect naanụ, ọ bụrụ na di gị now nọ steady with you, eh? Na-afịa gị aka n'isi mgbe ọbụla, eh? Ka m gwa gị eziokwu, I don't ịma mbịa ngodo ebe a online, di gị a ga-anọkwanụ with you bi online. Nne, ndị ka Mba. mma now nọ na marriage, enwe ndị diva abatabeghị 4 years. I'm not normalizing. You have already entered. Negekwe ntị, adị asị mmadụ pụtawa. Because ka isi wee kwuo okwu na ọ na-adị gị ka ọ gị pụta ịlapụ ụmụazị. Mba, 4 years of marriage, the man dị open for your discussion. Ọ try go gịnị a na work hand in hand, iji aka gị esi na a good man and gị nwazi na withdraw the obligation nwe such a discussion with him. Dizie open nwe the discussion. Nne, nala agbagbu ya agbagbu. Nne, nala apunish di gị apunish. Nne, ọ nala agbalị gị odibo. You understand? Because the absence of this discussion now with di gị now nwee ike ime gị ime mistake. Be very, very careful. The absence of this, ego iji now adịlọ gị enough, ego iji eme business adịlọ gị enough. Ọ bụrụ na unu na-survive, nga na-survive. Ọ bụrụ na nwoke enwetago ego, na ọ na-enweta ego, o wee sị mba, o nwere ihe ọ chọrọ ka ime, that is when it become a big problem. But ị na-asị na ihe na-eche njikwa na by the grace of God. Nne, bido nwee this discussion with him. Nwee this discussion, gwa ya, "Baby, please, please, achọrọ m na ihe nche ime, even though na m nọ with you." Asịna na iri mba, ụmụazị gị bụ evidence of ihe nọ n'ime ya. Asịna na ị regret na ọ bụ na ịma na inwe, asịna sometimes na ọ dị gị ka isilọ na ị regret na ọ dị gị ka na ọ bụ na ịma alị igbe na-ebido na mmụba nwa ya body na-abịa for motherhood. Motherhood adịlọ easy, but in Nigeria it's much easier. Nne, ndị n'obodo oyibo enwelo house help. In Nigeria, ọ bụ na ị need help for house help, gwa di gị na ị need house help. Gwa di gị na ị chọrọ somebody a na-edute mmadụ di inwe house help na-enyelu gị aka. N'obodo oyibo, you cannot afford it. Ịkwụọ house help ụgwọ, ee, just ego house help na-abịabeghị ekwu nwa nwee ike ka salary gị na-enweta. There is a lot of things you have to consider. Then you talk about kedu ebe unu ga-anọ dị oke. Ọ bụrụ na ihe ị na-find bụ emptiness in his absence, ọ na his absence na-create a little emptiness na-trigger all these things. Ọkwepụ this, the absence of your husband nwere ike na bụrụ a contributing factor to this thing. Enwe ndị adị anọnwụ without di ha for one week, for one month, but they will feel like na ha dị strong, they can do it. Ụmụ nwaanyị ndị ọzọ na-eme ya, but ha na-ebe akwa everyday na their pillow. So ihe ị ga-need now, nwee this discussion with your husband. Ị na-agwa di gị okwu ihe gbasara your plans, ọ na-agbakasị ya alụ? Concerning my word, please? Your plans, your education, your na-eche ije mụọ ọrụ, ka o si react Mba, ọ da agbakasịkwa arụ. Nna, inwe Ọ da agba. Imego ma njekwa inte ọbụla nkata imego alafụkwa m since m na-ezi ozi ọma hia ọkwa na medulla ka ebe m na-eyuzu dị since ka ebe cerebellum, ọkwa cerebellum. No, ọ da agbakasị arụ, but I just feel like if I'm saying it, ọ dịka m na as if I'm trying to push him. Ga-enwe I don't want to push him nwere beyond his push. limits. Marriage comes with responsibility, children. Anọbụ m na cerebellum imego njekọọla ọbara ọbara nkata mepee ụzọ kpofute ụzọ echekwe na kesi. Nna, nwere case, go and communicate. Ihe ọkwụnụ emeke unu aka n'ọnụ na achị na marriage is all about communication. Ọ ihe the communication dị na the marriage. Go and discuss with the man. Ịghọtago? Discuss. Ọ bụrụ na ọ chọrọ your na ọ chọrọ good gị, ikwu otili okwu ahụ short gị down. Imit be narcissist. Nna, ọ bụrụ na ị na-anụ ya narcissist, eh, ịgbafuo ebezina akwa ị na-ebe. Ịghọtago? Eji gị dị obele ọ eji gị eji gị eji gị ị na-eme isi dị man. April, kemgbe ọ na April, May, June, April, nne na April ka ọ kawa. Ọ dịkwa easy like that. Just last like ya I ịsọ told you. Kemgbe ọzọ ya abata? Amabeghị m. Mana ọ na-abata steady? Yes. Ka akọọlị di ya. Eji m di this girl, eji m di this girl wee na-eme case study tu ụmụ nwoke be anyị niile nọ n'obodo oyibo ịnụ nwaanyị na be anyị. Nna, inwe ezi case o. Thank you so much o. Thank you, God will sir. help you. I pray for you, your marriage ya dị successful. Di gị ga di Amen. gị ga ọ ga-enwe humble spirit, nwee discussion with you. Unu Amen. ga-make progress na this thing. Ị ga don't regret having kids. Marriage gị dị very very good. Kpee ekpere. Amen. Chukwu ga-eme di gị ga-ana, ọ ga-eput more value ebe ị nọ. Ikwu okwu, ọ value okwu ikwu, o mee invest n'ebe ị nọ. He will be Amen. coming back to you. Nwaanyị ọzọ ama divert his attention. I Amen. pray for you. You are Amen. blessed. Amen. Ịghọtago? Thank you so much. Thank you. Thank you. Ọ bụrụ na ị bịa n'ọfịs, nwee yuzuo cerebellum, nwee yuzuo blankata. Ọ bụrụ na ị bata n'ọfịs, nwee yuzuo blankata, otule ụgwọ ya akwụ. Summon kwa aka esi niile iyi eme ebe before mmepe ọfịs na Abuja. Emekọta mmepe ọfịs a na-emepe na Abuja ma ọ na Lagos, imekọta bịa dia, imekọta bịa ana na the ọfịs, ibe ya akwụ dị ahụ 500,000. Di onye di this girl anyị ga-emeke schedule. Every ndị Igbo ọbụla, nwoke ọbụla na-anụ nwaanyị na Naịjirịa, ị na-ege this thing. Nwoke m, find anya as a in fact as a duty. Ama m na ọ gị ụdị nwe ụlọ nwere onye ya agba ive ị na-eme na marriage. Find anya as a duty, try ya ka ị na-anaba anyị just all the possible two times. Mana ikwu onye people ya asị gị, makwa ego na-eji ana, ịmakwa ego na-eji ana. Ị nwekwa this discussion before you know that girl. This girl dị smart, ya na di kalili ya. Ịbụrụ nwaanyị, ọkwa ndị obodo oyibo ka unu chọọ. Onye ọbụla chọrọ onye n'obodo oyibo, mana most of you people a na-anụ gị nwoke ọka abatala 4 years, gị nwa ya eji aka gị na-edefend ya na side ya dọrọ mma na ọbatabe gị. Nwa na-ebekwa akwa na every night, ikpudo pillow n'ilu uche unu dị ya. Ịbụrụ nwoke na ị na-anụ nwa, try ya ka ị na-anakwu nwunye two times every year. Ịbụzielu onye akpafugo brain gị, ijele obodo oyibo wee chezọ nwunye gị, ọkụ ya agbaghị, ọkụ ya agbaghị ebe ahụ ị nọ, ị yala enweta onwe gị forever. Ọ kakwa mma na ịgbasa ada marriage karịa njide mmadụ in the disguise of marriage, ijidie n'ọrụ jebe ejebe, ana ana naba anaba eje eje. Mma just wụọ gị ọkụ na peji a ị nọrọ, ebe ọbụla ị nọ, trouser gị ọkụ a na-achaghị n'ike. Ibe niile anyị na-eme, anyị mee iwe, ị ajụ onwe gị ọwụlụ ya. This girl dị blessed, but this case, this girl etreat ya bụla a case study. Unu niile, onye ọbụla chọrọ di n'obodo oyibo, kpakwa akpa with di n'obodo oyibo, makwa nọ ndị na-anata ka ndị ya agwa ibe beside ma adọrọ mma. 4 years side aka adịkwa mma, 5 years adịkwa mma, because ọ prioritize la nnata, ọ prioritize la gị for anything. Mana ị ga na-afịa update, ọ na-agba club n'obodo oyibo. Ị afịa update, ọ na-ebu ndị ọcha, ọ na-ala nwaanyị n'obodo oyibo, ọ na-apịa ọkụ steady, o nwere ụmụ ọyị nwaanyị n'obodo oyibo. Ịma nwa n'one o ji n'obodo oyibo ebe a na peji aka ya awa abịa vụọ ike ọkụkọ. Onye ọbụla agbasa ndị na-abụrụ enwe people block na-eji akaba block m. Onwe ndị na-abata na my DM chim na nna aka asị update m ma egbuwekwa update nke update ọbụla m nweta mgbusie nke asị tọtọ ọnya. Yes, thank you so much. Biko na-adọpụta apụ. Ọ bụrụ na ị join bụ ihe anyị na-eme na YouTube, ị na-akpasu m iwe, mana ị na gị nwa na-emezi onwe gị, because most things mma na-epostizi ebe a, maazị a na-epo ihe ọbụla m posturu ebe a, ọ ga-adị different from ihe m postu na YouTube, ọ ga-adị different from ihe m postu na F page. Ihe m na-epostuzi ebe a and ijekwe na blue app na nke Mark, ọkwa the same page, the same name a ka m na-aza di ya, the same name a m na-aza ya, Bishop Israel TV with my YouTube. Diamond, Chukwu agọzigo. Next question, next. Onye ọzọ na-egbogo, kedu onye ọzọ na-achọ iju question? Dee na comment section na ọ gị nwa na-achọ iju question. This girl dị bless. Die onye gbogote shi na die wee good man. Njụkwa anyị ọ ndị iwu pretender, iwu pretender. Make sure ọwụ na ị na-egbogote ebe, make sure na mmakwa eyuzu ọbara nkata wee lụọ ọrụ ya ọrụ achịmọlụ wee kwuolu ya okwu. Anakwa m alụlụ ndị mmadụ ọrụ. Biko, Chukwu Chukwu na hey, ndị omenala ya abịakwa kpụrụ m na peji. Kedu onye a ya aza question ya la philosophy? Ee, mba, somi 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 pel, make sure. Hello, good afternoon. Ya ọ bụkwasị ụmụ nwaanyị na-abịa, cheli ka m bịa. Ọ bụkwasị ụmụ nwaanyị na-ajụ question. Ịwụkwa nwoke, ịnọkwa inwekwa question asị nwaanyị ibele emekwa na igbo gote jụọ question, mana ọzie na eche ichikweturu nke ndị mmadụ wee mụtakwa ya. Ọ gbusu ọ kat ọ ya jụọ nne gị nne ka ebe isi ajọ anyị. Anọ m UK. Ok, UK ka ị nọ? Yes, anọ m UK. I one question, oh, but in the send Nwere question? Yeah, sorry. In the send request maka that lady no ebe a. Mba. Thank you. So nne, biko, o iwe weneyi ihe anọ na comment section, o iwe weneyi o question and answer o. No problems. Thank you so much. Thank you. I appreciate. Biko, pay, onye ọbụla pay attention. Biko, onye ọbụla ya send request bụ onye nwe question. Onye ọbụla ya send request bụ onye nwe question. Biko, achọrọ m onye ya abịa nye reference n'ihe ekwubugo before. Biko, with all due respect, ọ wụzie na mma emepe box, mmepe box etrit bezie mata nlele asị aka ndị ọzọ kwukwuo n'isi isi egbuo isi agbawakwuonu m isi agba onwe ndị na-ekpe ekpere ka m kwugide okwu ka isi gbawa m. Ghọta? Akpagote fisio fisio fisio. Honorable Diamond, ị nwere question? Hello? Sloman, good afternoon. Good afternoon, nwanne. Wee onu ka ebe isi ajoin anyị o. Anambra State. Ya wee onu, wee onu yi iwe weneyi. Kedu a ihe m na-ekwu? Onu yi gba ite onu yi gbatuo ibe dị na just kwuo okwu ịmagolo onwe ibe kwuo okwu. Okay. Biko, o nwere nwata nwaanyị mụ na ya na-adị na mma. So mma asị na abịa na other areas, o nwere ife m chọrọ. Kama na o jere gbaa ọrụ ebe adịrọ mma, Ka ebe ọ which gbara is ọrụ? cheating. Na cheating. Ọ gbara ọrụ, chere, ebe ọ gbara ọrụ ibe ibe a na-akpị awụ lọlị, ọ gbara ọrụ na lọlị na lollipop. Ọmụ nwa develop dị aba ọ gbara ọrụ na lollipop ya. Ọ ya gaba n'ilu, ekwuzine na ọ gbara ọrụ na ji na lollipop ya ka ọ gbara ọrụ. Continue. Network m na-enwe nsogbu. Ebe a ka ọ gbara ọrụ. So o nwee nke o mere oge o mere, so then mụnwa decide ya na that I have to move on. So this is getting to 2 years now. So since then o mere ya, since that time ọ ka na-ayọ. So ọ na-ayọ ruo isi ya abanye. So at some point I felt like, okay, ka mma na ma agwa ya okwu ma ọ ga-anụ. Ka mụ na ya even o mekwuru m ma trust and every other thing, ya trust was in ya. So ọ yọgidego ya since that time. Nsizie this year, this was it last 2 weeks. Nsi okay ka m gwakene ya okwu. Jụkwanụ ya some questions m need ịjụ. So ọnya ka emezi at the end of everything, oge m na-agwakwu ya okwu, nsị ya na m ada agwa gị okwu nọ na m na-ayọ gị, biko, ghọtago na abịa na situation mụ na gị nọ, ngụwa bụ onye kwesịrị ịyọ gị biko. So ma sị ọ sị m nọọ ka o chee ihe m gwara ya eche. So bịazie actions ya na-afụta ya na ọ maka ọ na-anụ ọfụtaba ya na oke na ọ dị ka m achọghị ịgbaghara ya, ọ dịzie ya ka ọ ya emebekwazi mụ guy. So, Last last, my brother, just last last. Last last, kịta m na-afụta ya na ọ na-eme ya, ee, ọ ya continue ka ọ ya ejebere onwe, ọ ya continue ka ọ ya ejebere onwe. So oge onye response onye m, ihe ọ gwara m bụ na ihe ọ na-eche na bụ na mụ na ya bidokwa kịta, si na m ama na-eme ya ala ahụ ị na-emeghalị arụ na mma na-agwụ ya ụdị friends ọ ya na-eso, because mụa, I'm a type of person, ọ na mụ na ya na-ayị mfụ Mfụ ụdị friend ọ na-ekeep, webisie na mma na onye a kịta na-eso ihe isi n'ọkụ nkọcha ọnụ ya about that person. So o nwere only, o nwere one friend, o nwere ọsọ nsọ that girl bụ onye menwe approve mfụta na isi dị mma. So ịmago o ji maka ya sị na ihe a so n'ihe ọ na-ene anya. Mụ asị ya na ọ dịbeghị na serious ghọta, but inside ya kwa ọ na-emekwa na ọ chọrọ ka mụ na ya continue. My brother, thank you so much. My brother, biko, iwe wene gị alụ one ka ị dị? Adị m Ha? Adị m 26. Ị dị 26? Mm. Ya relationship ịchọ ka ọ end ya na marriage, ka ọ relationship a na pịalị gaba nakin? Mba, hey, emebe m ihe pịara gaba m kwutebi ya ebe ọ enwe ebe m na-enejegharị ya anya. Ị nwekwa ihe ị na-alụ? Ee. Okay, aka shi ike obele? Yeah. Okay. My brother, mma agwa gị ihe mma agwa gị. Ị nwere insecurity? Gwoo gwoo and all since ya o mesịrị that last one ka onwe ihe ikwubu maka etest kwa nwaanyị, etest nwaanyị. That thing bụ my story. Mụ na alụba m nọ, ịghọtago? So m were ya bụ nwa nje ma ọ na-ịghọta. So mụ na alụba nọ dị, alụba na-agwa m ka o si adị, si mụ na nwa a kịta m na-edobe arụ na o nwere ka o si adị, na o nwere ka o si adị na na-emekwa alụba deelu, alụba deelu nwa ahụ, just exactly gị nwa daa o. Ọ daa? Gbanyebezie daala alụba. Ozugbo. Gbanyebezie. Ozugbo. Thank you so much for your hospitality. Ị mara na mmadụ eyuzu ọblankata, mmadụ eyuzu medulla, onwere ibe m ma eyuzu. My brother, thank you so much. Ka m mee case study anyị yuzuo. Thank you so much, thank you. God will help you. M ebutu yi. Thank you. With all due respect, I mean, this guy appreciation. Onye ọbụla nwee the courage gbagote ebe a n'ihe a na-eme, ama eme that person encourage, ama eme, ama like onye ọbụla gbagote enu ime ya ihe nji ihe awụ relationship ọ babeghị m na marriage, but ọ dị okay. Yes, onye put onye let ya down, onye undermine na this person gbagote enu anwe respect ọ nwoke ka ọ we have to ihe ahụ something a relationship ọkial. First of all, red flag, red flag number one, the girl cheat. Second red flag, emekọta na test ya nwaanyị gịnị a na-eme iwe e test na nwaanyị gịnị a na-eme iwe. By their fruit we shall know them. If you go red flag in the beginning, you decide ka ị continue, maybe ka the girl si atọ ọnụ n'elu bed na-atọ ya ụtọ. Most of you people, even know infatuation, even na awụlọ love. Most of you people, ihe nọ bụ obsession, ihe na awụlọ love. Then enwe ịma na enwe another type of jealousy. Nwa m na-ata, achọrọ m mgbasa with nwa, mana adị m jealous next nwoke ya na ya ga-agba iwe na stalk on the girl. O nwere ike mee ma na ọma like nlapụ girl, the girl ma apịa ọkụ wee wee ukwu, the girl gbagọrọ agbagọ, anya ya nwe ka ọchị wee dị, o nwe ka o si ebe akwa na gị na anọlụ. All those things nwee ike mee gị ị nọrọ in love. Nna, my brother, nọrọ in love. Love, first of all, ị ga-ebu ụzọ nye onwe gị love. What you cannot give yourself, you cannot give it to another person. If you love yourself, you love your health. Somebody will cheat can o nwee ike ọ bụla ya ga-egbu gị, o nwee ike bụla ya ga-bring your downfall. Jee nene my videos, ị ga-afụ ebe m kwu ọ ka mma na ịgba alụ m ọlụ ịmala ericha ụlọ, ọ ka mma na ịgba alụ m ọlụ ịmala asa efele, ịmala aza ụlọ, ịmala edozi ụlọ, ịmala esi eti akwa, mana ịgba alụ m ọlụ na lollipop gị, imekọta gba alụ m ọlụ na lollipop, over for me and you. Onye asụkwana nọ maka 26 years, onye mere no undermine anything. First of all, love for yourself. Achọrọ m njụba gị na faithful because ka isi sound okay. Yes, the little you've given us, yes, I trust you with your word. Anybody can come up and say anything, but I trust you with the word he give us. Nya anyị nwa ịdị agba n'ilo. But ị na-echeckmate. Makwala amali na enwekwe ndị na-agba n'ilo na-echeckmate kwa their partner ka ogbe na-agbana n'ilo. Ihe m na-akpọ ndị nke a witchcraft relation partners. Amoosu dị na partnership. Nyanwa na-agba n'ilo mana onye anwa na-echeki phone gị. Nyanwa na-agba n'ilo mana onye anwa na-achụpagide gị ka ọ mara enye gị na ya nọ. Enwere amoosu dị na relationship. You cannot eat your cake and have it. But ịlọvuo onwe gị. What is best for me? What is best for me? No, my brother Obulogi, I don't make, I'm talking, your case abụgola a case study. Lapụzi okwu Obulogi ka a na-ekwu. Your case abụgola a case study. Mụtazie ihe. Gaa na video m kwu. Nwaanyị ọbụla gbaalịgo ọlụ na lọlị is the highest ịgba ọlụ nwaanyị ga-offer gị as a man. Yes. Because that person ọ bụ in fact, that person bụ the worst enemy ị nwere. Iji aka na-alalụ ụla mana uche dị na nonso nonso ji aka day before yesterday. Oke ji aka last month. Gbalị such person. But ị nwere ike meet a girl na-akụ akụ ọbịa side gị ọnwụ na ọ dịgo ready. Go for somebody dị ready to settle down. Gaa for a girl dị ready for settling down. Ọbịa ọsị gị anọgo m na agbaghaligo m, I want to give you my all and all. Ine anya n'akụkụ gị na ya nọ steady. Ọ bata ọgwa gị ihe nka nta ya na ụmụ nwoke jee si gị, "Baby, ifu one guy na-achụ m like this." Ichi anya asụ ọchị ịnọkọta iwelu phone ya na-agba Candy Crush. Ọwụgodu na onwe high libido gị nwa match ya dị high libido, you can succeed with that person. But nwunye gị nwaanyị ị na-agbado bụrụ na ọ bụ a freak na o nwe problem down there, inwego problem as a man. Ọ bụrụ na egielu na-agụ census iwe mitie, so many girls nọ na at experimental stage, and gbalụ nwaanyị ọbụla nọ na at experimental stage ọsọ. Ọ ga-eme gị mee na ya ka ọ wụrụ na iche na gịnị akwụ, but gịnị akwụlọ. Ọ ga-useless your years. Ọ ga-enyenwu gị 3 years of empty, empty nothing. Likewise, a guy nọ na at experimental stage ga-use gị damage your 5 years, move on immediately. We have to be very, very careful. Self love, love onwe gị. Icheat on me, m lapụ gị. Yes, we are no more in our 20s, because the repercussion, the consequences of one cheat nwere ike wuli a ga-egbu gị. Girl ji wee baa flight from America wee land there for me here. O wee 2 weeks before ọbịa ọchị m na ọpọ ya nwesịa ka ọ ya ọpọ ọchị m na ọya imecha anya ọ na-emechata ya ịpịa anya ọkụ ịpịachata ya nwesịa mba, don't come, abịa na m ga-enye gị American visa, m ga-eme gị anything, don't come. The girl bata bata na hotel m nkwụ ọgwụ ọnọrọ anọ ọ na-enene m, ọ na-ebesa akwa. Mbọchị ndụ ya na-ana na airport, ọ na-ebe akwa daily m like na ndụ wicked na onwere guy ga-reject nwunye. I love myself. Self love. A lot of people will compromise that moment. Ifu ukwu ife na ya ukwu na one thing must gbalụ onye ọbụla chi gị, one thing must kill a man ọsọ. People ekwute gị ibe gbu today. Egielu na-agba n'ilo dị dangerous. Ọ bụrụ na dị na mgba n'ilo bụ control or whatever, and don't be controlling. Inwe inferiority complexity, work on your insecurity, work on your insecurity. Most of you people adịghị achụta nwaanyị, so nke ahụ ịchụtadịla achụta ọfụ na ịdị obsessed, ọfụ na ịdị overwhelmed and obsessed, is either not respond to that thing in a positive way ma not use that thing against you. But nwaanyị gị na ya nọ mara, yes, na ị na na ị na na ị dị sharp. Take care of yourself. If the mee gym kpọọ akpọ ka nwoke ọ nwunye ya ọ yọ gị ọkwa onwe of say, "Baby, I'm here with you." Ọfụkwa na ịnwale mma niile ịnwa, but onwere nwere time for other people. Ịbata n'ime ụlọ ịpịachafie ntị were ọkụ pịawafịa ntị, ọ na-afụ the dosage. Ị na-agwa ya na inwe high libido na energy ịmachi gị na ya, but ị bụla a freak. Yes, unu emekizina choices based on emotions. If you go red flag, why do you want to ignore the red flag? Jee ga-eruga. You saw the red flag, baby, but you ignore the red flag. Ịgụ anya iche na relics ị mara na ọmụ ihe ọ na-agwa gị. Ebele m emeele nwaanyị anya na ruga na anyị o nwekwa ike bụrụ lover boy, but yes. Ruga, with all due respect, but ịpịa nọmba dị a gị nwa asị a woman ịfụ red flag, a guy ị na-edate anarabata a married woman ka m gwa ya nne kedu ọchị m na the highest thing ọ na-eme na ọ na-enene movie ebe a na-apịa ọkụ since ọ nọ na marriage na di ya dị emekenye aka ọ na-anọ 4 months 5 months ọ na-enene movie ebe a na-apịa ọkụ. Yes, nwesịa ka ihe na-emezi o wesị na ọ fụkwara ihe a before bata wute onye a na ọmara na ọ ga-adịla na ọ anụchala na ọ nụchala na onye a na onye a dị abata n'ụlọ for 1 month 2 months, but everything dị na fridge, egolie moto, everything dị, deliveries na-abịa every day, but nwaanyị nwa dị the empty in marriage. Self-love. If you don't love yourself, nobody can love yourself for yourself. Enwe onye ga-love gị first. You can't give what you don't have. Love onwe gị, ọ bụla pride. Dictate your terms in marriage and relationship. Mmadụ bịakwute gị si ya na nekwe my red flag o nekwe ihe a na-akwe no negotiation. No negotiation. Ama m na ọ ga-adịlị gị difficult at a time. Yes, but asịkwana m na ndị insecure dị na nna akpọ gị na phone. Mkpọ gị na phone ipike. When the circumstance is not okay, when the trust grow, mmadụ a na-akpọ gị na phone, gị nwa ga na-akpọzi m, baby kpọrọ m na phone dị ode. It does not mean that I don't care, but ewegoro m the trust nye gị at a time. Ala ga-agba gị mbọsị m ga-asị gị aghọtara m ije gị o na m ga-eji okpu wee pịa gị ọkụ ọ na m ga-edu gị wee jee ụlọ ọgwụ ka ị mee test. Take your partner on aware, baby bịa ka ije test. Ala agba ya. How many of you can confront your partner today? Shak nje test. Let's go and do all body test. A ga-asị gị na ikwulu alụ. Again, ga-asị gị no, I will leave you. How many people will go to that test with you? Go and do STI test. Go and do herpes test. Herpes test dịkwa iche from STI test. Go and do HIV the same time. Share trust is not given. Trust is earned. So many of you people here, what are the level? Onye gịnị a na-share the bed. Onye ọbụla ị na-aba n'ime alụ ya is the most dangerous and the most helpful person. Inwe onye anwa bụ your savior, onye anwa ga-egbu ga-egbu. Enwe boundaries, enwe filtered word unu na-use, languages unu na-use. Unu analachi cross boundaries. Yala dunwe, well, what are you up to this weekend? Let's go for a test, baby. Jody the girl, na baby ka ije test. Ma one day wopte okpu. She mba na ma aghọtara m ka isi jee. Na I pecha ọkụ na biko first thing tomorrow morning ka ije test. And every 3 months na ga na ije test. How many people can do it? So my guy, etu wee gbagote if you go the red flag, pull up that girl. Agwa gị na mmepe counseling school ịbata n'ime room is either na njọs mezie unu ma ọ na mpịawa just ọya pala akpa gị naba. Mmadụ eyuzu medulla, mmadụ eyuzu ọbrakata. Yes, mmadụ eyuzu medulla, mmadụ eyuzu ọbrakata. Enwee judgment. Ofatri robe, o nwezi ndị ofatri robe amara unu emego naanị mba na ofatri robe. Thank you so much. Next question please. Na-aṅụkwa mmiri ebe ị nọ. Ọwụkwa ọkwa m onwe na-ekwu okwu mmiri a na-agụghị. Na double tap, ị double tap lọ mmiri. In short, mmiri ya agụghị ịkpọdie ndị na-ele mmiri sef, ya na-apụtaghị mmiri. Na double tap, na double tap, na double tap. Ọ bụrụ na ị join be with this name Bishop Israel TV, ọ bụrụ na mmeche life na elulo 100 subscribe, mme jos zekpula maazị anọkịta pata ofatrere bụ ya. Mkpeche ekpere nchichukwu ya jos nyalafe everything n'ime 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 cerebellum na cerebellum dị mma nji na-ekwu okwu. Kedu next person nwe question? Kedu aba onye nwe question? O nwe somebody nwe question. Ọ nọ n'ọkụ ya. Honorable dịka o nwe question. Honorable ichi nwe ọ bụ na ị nwe question ikwuo. Hello. No, I don't have question. Okay, biko. Check any request. Up kedu onye nwe question ya say nya dey me. Somebody devil me. Jumbo na-eme movie. Emekwana anything na ya eje na ofatri robe wee kwuo okwu. Hello, Bishop. Ka ime. Udodi. Daalụ. Kee nke Ka ebe isi ajoin anyị? Na-ajụ ọgịgị from Nigeria, Rivers State, precisely. Rivers State. Unu na-apali mmanụ niile dị na be anyị. Ịhụnanya enwe ike mega na anyị na. Yeah. Nwanne, gwa anyị, just go straight ka edi question ị need. Okay, first of all, m na-ekele gị na your page. Ị na-arụ ezigbo ọrụ. Thank you. Chineke nyere gị aka, gọzie gị. Amen. Na m nwere question m chere ịjụ ka m sụọ ya n'asụsụ anyị ka m nọ n'ụlọ ọrụ m. Okay. Enwere onye mara ya na anyị na mụnwa maka ya for long na emezie mma mmara ya nọ ma mma nwoke na-ama nwaanyị, but enwee neutral thing nọ on ground first, but at the end of the day, ọ bụrụ na enwebe onye ha na ya na-ayịbu before, onye ahụ emechaa rapụ ya. So mgbe onye ahụ rapụrụ ya na m fụzi otu movement dị nwa dị, wee jụọ ya sị ke ife na-eme, ọ sị mụ na onye ha na ya wụkwa ha na ya arapụgo ya o. My brother, gị na the Eh? girl bụ ụzọ yi ya before ya na onye ọzọ ayi ya? Mba, mana ya ayị ha, enwere m ya as a normal neutral friend, mmadụ na ịhụ mmadụ kele ọfụgo kele onye ọkwa ọ na-agwa gị na nwoke a na m likere, ọ na-agwa m na ọ na-like my doings, na m dị hard work na all those kind of thing. Mgbe ụfọdụ anyị akpa akụkọ family, family issue, otu so mma na enwere ọgụ mgbe mma na enwere onye a na-ayị. So wait, let I do that with me. Mma na enwe onye ha na ya na-ayị. So at the end of the time, ịma nwoke nwaanyị rapụ nwoke, ịma nwe otu movement nwaanyị gị na-eche adị, so ọ movement ọ na-adị sọ ha wee jụọ ya sị nwa ka ezi ije, ọ sị m nna na the boy arapụkwa ya, na the boy pịara ọkụ ebe ọzọ, na ọ na-apịa ọkụ ya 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 ite ụmụ nwa. So m sị ya ka ife na-eme, na ọ sị m na ọ wụ G guy. Ị kwesịrị ịghọta imi na ebe a. Cheli cheli, mmeje chee ka m bịa ka m wepụ akwa dị na laundry na double tap. Nye m 1 minute ka m bịa chie jide nọrụkwa ebe ahụ ị nọ, enwere ebe ije ka m bịa. Okay. Na double tap ka m wee kpata selebelu. How are you? Buddy, how are you? Okay, oya. So ọ sị m na the boy arapụgo ya, na the boy na-apịa ọkụ agha agha. Nsị ya na nwa ịdịkwa nlo ya lekwana otu isi gazi onye oghere ya na-apịazi ọkụ. So at the end of the day, nsị nwa m ka m bakwa ya ime na ọ dị industrious, na ọ dịkwa mma ịlụ alụ, mụ ebukwa ya n'obi ịba ime taa ya hapụkwa ya maka chi. So ngwa ya sị lekwe my plan ebe ọ nọ, sị m okay. So mba izi mba ya ebidozie yewa. At the end of the day, m mata na ọwụ mmadụ klọb ebe ife na-eme ka anyị gaa. Okay, And ị then mabụrụ before? Amabụrụ m before, but m na-ahụ ya m na-ahụ ya azụ ojigbo mmadụ na and ọwụkwa ha ụmụaka orugo ebekwe 29 or 30 or 27, so ọ bụzikwa ụmụaka and ọ gụchagokwa skuul na-arụkwa ọrụ, but ebe a na-arụ ọrụ na ọ na-enyebu m ọrụ m na-arụ. So from there mara ihe amata. So m sị nwa dịkwa mma, nwoke dịkwa isi kpakọrọ ọnụ dịkwa mma iput nwa together ịlụọ ya, ma dị gị na-agbalịkwa ọ na-agba mbọ. So anyị ebido nkọwara ya my plan ebe ọ nọ, ọ kwete, anyị ebido yewa. So anyị nọgidere, anyị go for 3 months. That boy ebido na-ahụ that boy call na phone ya. Meanwhile, ọ tag go the boy ex boyfriend ya, ịghọtago? Ịghọtago ebe m na-aga na? Yes, mana gbaa speed nye anyị nna o nwe ka m ji chọọ ka ikwu okwu gboo gboo jaa. Ka mgbe okay, ka mbe dị okwu ebe. So na-afụ the boy na call, ọ na the boy na-akpọ ya na call. So megide m jụọ ya sị ka ife na-eme, ọ sị m na the boy nye gị ya nsogbu ka ọ bịaghachi azụ. Nso oke ị ga-agaghachi n'azụ? Ọ sị m mba, nakwa onye ma ji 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 mma na onye awanyere orie na nwa ya dị ka ị ga-achi azụ na ọ nọ with me. So at the end of the day, kpọrọ ya laa village, nzicha ya my people na onye m chọrọ ịlụ alụ. My father emecha ya accommodate all those kind of a thing. So sị m na ọ dị okay, na I should carry on, na mgbe ọla ndị ndị m chọrọ ime ka m mee ha ka ha ma ka ha gbagote. So emegide megide megide nwa adịbe adịrị m ime. So anyị agacha x-ray, gacha lab, chekicha, ọ eziokwu na ọ dị ime. So nsizi oke ngwa hapụzie the thing. Ọ sị na ọ ga-ewepụ ya, sị ya mba, na ọ wepụla ife a, na ọ hapụ ya and na onye ngwa mood ka ndị put otu nsi na ọ ga-abịa kwụọ ụgwọ isi ya. Ọ sị m mba, nọchi ibu afọ ime eme marriage. Nsị ya na afọ ime dị one month na mmadụ amabe, ndị mmadụ amabe, and beside agbaga ahụ m ọsọ and agwara gị nye m one month ka m ji mee ya n'isi gị so that ndị mmadụ aga amakwa na afọ ime dị. Ọjụ. So megide the thing na-dissolve to violent na bawa obido bawa mba, the thing na-dissolve na mbara ya mba. Ọ sị m na ọ ga-ala, na ọ ga-ala ibe m na night. Nsọ ọ lara. Mgbe m gbachiri ụzọ, ọ maa m aka ntị, nna mụ amagwara ya ụra si ya nwayọ ga-eji maa m aka Ọ ntị. bụ ese etie ke my brother case yi anyị eyuzu celebe ọbụla wee judge this case. Ibe awụrọ Na ibe awụzi case celebelum ọgwa ọbụla ebido ọbụla wrong. Continue. So ọma m ụra, mụnwa maa ya si ụjọ ọ na-ata ya and mụnwa sabụgo Nigeria soja, mụnwa na-enwekwa iwe ọkụ. So before mbeta Onye amị ya ka anyị na ya nọ ibe. Yes na. So m si ya ụjọ ọ na-ata ya ịma m ụra, si ụjọ ọ My na-ata brother ịma m ụra. Cheli iwe wo n'eyi maazị eyuzu ulu iyi ọbụla nkata ka anyị yuzuo factory robe maka onye amị ka igbu ịkụwa m isi ebe a. Continue, my brother. So si ụjọ ọ na-ata ya ịma m ụra. So mma gwara ya ụra sị ọwa onye ara ife ike dị mkpa ha taa ma m ụra and ya nwa m na-eteke good care of ihe ọ na-eyi na mụa na-azụ, mmanụ ọ na-ete na mụa na-azụ, ihe ọ na-eri na mụa na provide family ya, ma onye nwe family ya, family m ma onye ọwụ. So m sị ya na ime a na highest ime a na ọwụ ime weeks, 3 weeks getting to a month, na hapụ ya before this month na agwa na m ga-abịa kwụọ ụgwọ isi gị, nobody go know. Ọ sị m ọ ga terminate the baby. So at the end of that night anyị mara ya nwechara that issue. M ga ebe ka adanne ya ga gwakwa adanne ya sị m na lekwa ife na-eme no ka adanne ya ka ndị ya nwee ike holduo ya because ọ na-ewu di ya na-ewe iwe ọkụ, ka adanne ya nwee ike holduo ya ka ọ hapụ iwepụ dị nwa. So m kọwachara adanne ya sị ihe a ife mere, but adị m sorry as a the thing ime like this already ọwụ high plan, but nwoke na nwoke na-eme mmekọ. So inwegide mmekọ ihe a ka ịga ehe ya na-eji amakwa n'odogwu ọka ịga aga ịza present ọwụ ọka ịga aga ịgbalaga. So m sị ya oke na ngwala the girl ka ọ hapụ ya. Ọ sị m oke na m lawa na ọ ga-anụ from the girl. Ọ kpọọ the girl nụcha from him in one week time. The woman ọkpọghachi m azụ bịa gwacha m, kpọọ m, kpọghachi m azụ, kpọọ the girl. So kwuchaa ife o kwuru, m sị okay, na no problem. Na the girl, the woman ọjọọ m nwere ife m na-ekwu. Nsị ya yes, na m na-ekwu wụ na for a start na ụra mmara ya that night na m dị sorry, na ọwụ na ọma m ụra m ga-abịa mụọ ya na ọwa ndị self defense mere m ji maa ya ụra, but na ife mere na-emere n'abalị na forgive ole m. So the girl, m sị ya okay. Ee, ọ jụkwa dị oyima ahụ sị ka ife o nwere ike ikwu. Ọ sị m ife o nwere ike ikwu na m gawaziere onwe m na ihe gbasara nwa m a na m chefuo ya na ọ wepụla ya. So m sị ha ị wepụrụ ya? Ọ sị m yes, na ọ wepụla ya. Ese within 2 days mara gị nwere issue ka ị ga-aga ewepụ ya. Ọ sị m yes, na ọ wepụgo ya. Ara agba m wee gbaka kọsị ha awụ nwa ọnụ mbụ m na-enwebu nwaanyị na-agwabu m na ọ dịra m iwe ime. So iwe wee m wee wee m bulie ka m lawa. The woman ojije m si njiliwe ala na cool down ka a resolve all this matter. So ngwa ha si na asị nwa a wepụrụ m nwa obi wepụ nwa m na-enwezi ihe jikọrọ mara mara the girl again. And okwu oli ya sị nwa jikwara mmadụ ya na ọ gawa. You understand? Ka m gawa. Ghọta aghọta si dese dị okwu nla. But I was onye hụrụ nwaanyị ahụ hụkwa anụ dị ya n'anya m nọgide nọgidekwa sometimes. Miss ekwu ya, but m nọgide wechekwa chetakwa all those attitude ọ atịrị. Nsị nna ife ọwa ga-awụ ka ọ wụrụ. So a girl atịrị ihe a na ka condition nwoke nwere ike inye ya. Okay. First of all, my brother, ị ka na-alụ amị ka ị retire go ka mmalị ka ama ezekwa isi m o. Aya mba retire go, mba retire go. Ya. Mmemme use only your blankata wee kpeli ya ikpe nekwe. My brother, first of all, ekene gị for summoning the courage. Ọ wụla onye ọbụla nwere the courage. Ama m iwe na-ewute yi. Ọ na-ewute yi. Ịghọtago? Ebelieve m na enwe ebe mma ama ya ikpe. Ịghọtago? Mma ama ya ikpe. Ka m just gaa stress, ka m maa gị ikpe, then ka m wee bazieli side the girl. First of all, my brother, ọ bụ na ị na-efolo m, ịghọtago? Ọ bụ na ị na-enene my videos, my red flag wụ nwoke nwere aka mmeke nwaanyị na-alụ. All my red flag, I don't condone it. Ịghọtago? So the girl, according to you, isi na ọ bụ ụzọ mago ụla. Let me tell you, nwaanyị mma nwoke ụla wụ red flag. Nwaanyị ọbụla ma ama ụla is enough for me and her. Mala anụ the girl. Ịghọta? But ihe niile aka m na-akụzi na my page, ama akụzi the love i nyere onwe gị, then things you can take. That thing I cannot do to you, don't do it to me. Mala akụ ya iwe, ewekwa na ụla wee maa m. Nwaanyị ọbụla na-akpọdo m na tie, mụ na ekwu ihe egbu m taa, ịkpọdolene m na tie ya, mma asagide gị isi, ịlapụla na m na tie ya, mụ ama nnụzi gị. Bishop, Yes. Bishop, ka nkwa gị jiri izu anyị ji maa ya ụra ahụ, maachị ya ụra ahụ back. Ị ma ya ife a emego before mara ya enwego issue. O My were kwa brother, ụra kwa m. O were my ụra kwa m brother, before. Ịghọtago? My So brother, ọ gbaghị cheli, ya cheli, cheli, na-emego cheli. two times. Ị dị right. Gee ntị, gee ntị, gee ntị. Ole iji respond? Ọ bụla nwoke niile ga-ete nwu ya. Ole iji respond? Ọ dị oke. Ọkwa iweta ebe m na-eje, I'm not justifying na ọ ma ole makwa ya, just ghọta m. Na ụla ahụ ka m na-achọ ịgwa gị na ụla ahụ ọ ma gị that first time, kịta ka ị na-ekwu na ọ mabugo gị ụla. Ụla ahụ ọ ma gị is a kind of a dominant action. Ọ na-akọwali gị na onye abụlọ the bone of your bone, the flesh of your flesh. Ị na-akọwa this girl as na ọ na-ewe iwe ọkụ, ọ mabugo gị ụla. Irrespective of your military imagolu involvement na ịbụ onye amị, the girl ma gị ụla, makwata gị ụla, i wee saa dị ụla. Mba, ihe n condemn oge nkwu ụla only. Side the girl only o. Side the girl, my brother, the girl I love gị. Okay. Yes. The hard truth, just swallow it. Oh my guy, okay, well, Malangi before. The girl never loved you before. Any girl finish with their ex. Any girl to move on with you. Any girl love okay. Okay, cherish that baby. Oga love that baby. Oga commit to that baby. Ọma mmegi ka ịgba speed. This girl megi ịgba speed. Ekwu m ya na my videos. Any person ọbụla megi ka ịgba speed wee prove wee mee something. I love you suppose end na body language and a little bit action. Somebody amalo, yes. Onye a bụ a man of his word. I know he will come through. I know he will not leave me to be ashamed. I trust in this man. For the fact na onye nwa mee gị ka ịgba speed ka ị prove something, the girl I love gị. The girl ji gị wee wọla ada. Be careful the window time iji meet ye mmadụ. Be careful. Ụmụ nwaanyị na some girls na-agbakwute gị mgbe ọ na-ahịl ahịl. Ọya nwoke gbawali obi immediately. O meetie gị ibe art ewu inyeli the girl aka wee pass ya healing stage ye. Don't be surprised now na the girl aga go back to the boyfriend. Imego m use ọfatri rope. Ọfatri rope. Oh God. Ọ Chukwu na-eme. The girl alọvụlọ gị, nwanne, my brother, don't see yourself. Ebutukwe na onwe gị o. Na nwaanyị alọvụlọ gị bụ a thing of rejoicing, na nwaanyị alọvụlọ gị bụ a thing of joy, na nwaanyị alapụ gị ka ị wee chọta onye nke love gị. Imekọta force onwe gị baa na marriage, ifu marriage a bido na amụọla after 3 months, nwanne, marriage a na-akụ ibe, and you can never predict ihe ga-eme. Somebody nwere ike wee iwe ọkụ, nwaanyị amaghị ole makwasị ya ụla, ọda na nwụrụ. Many people nọ na nga today, they didn't plan to ha plan la mgbu their spouse. A guy mmali mgbe anyị nọ n'obodo, anyị nọ na street ka ya nwaanyị na-eme ibe, the girl jegbu from relationship, the girl ebidogo datin emekọtara na oje na window na ọ ya amafukwa eluo. One day the girl wee je kpoo uwolu fuel wuo onwe ya n'ime ụlọ. Ozugbo the guy na-abịa ka ọ nalị ya lighter, the girl akpago lighter. The guy na-agbazi mmiri ka ndị neighbors niile. The guy jiri nga, ọ nọrọ ya 11 years. Enwezi onye kwetara na the girl gbagburu onwe ya, ma text messages niile gosi na the girl na bụ na-achọ igbu onwe ya since na ọ dị very jealous of message na phone this guy. Enwezi text message niile ahụ prove anything na court of law, my brother. Kpee ekpere ka ị nweta nwaanyị love gị, love ọkpa ịzọ n'ala. Onye anwa ya achọ ka o take ya in, ọ dị ime like this, ọ na-amanye elu. Ịbụ a good man, ịghọtago? Mana etake na advantage of maybe na ị nwere military background, e use ya against nwaanyị ọbụla. Case gị adịgo sorted. Go and enjoy your singlehood. Thank Date you. Date one or two persons, chọpụta onye dị mma. Nwaanyị ọbụla ma ụla, nnekwu red flag. Nwaanyị, even verbal abuse, nwaanyị ọbụla na-achị na iwe ezi onye ala ka ewu na-eme m ebere wee kweta ma nwoke na onye nọ na my DM, nwaanyị ahụ awụlọ your type, ọ bụlọ your person. Thank you so much. Thank you. Anyị nwere last person, last person. Anyị ewelu last person question na amara nwe, amara nwe unu. Ị mana nje nene na YouTube, enwere onye follow m na YouTube. Nna, na-egodo ibe a na-ekwu for 3 hours now, 3 good hours nọ ya ka ọ getting to 4 hours. Ị mana enwere onye follow m na YouTube? Okay, mmadụ onwe ndị follow unu, ka a kụọlụ ndị follow aka. Ị na-eme na ị abụzi video, video niile enwe onwezi nke ị abụghị ya. Video niile nwa na ana YouTube, the full video na ana YouTube, ma short ya ma long ya na ana YouTube, because some of you people now na join, unu amalala mba apịa, unu mala ibe eme na bido mbido video wee lute na ya na-agba n'aka. Ibu wisdom ayashi God ya just God wushiri ebe ibu wisdom apịala ebe inene video, ị na-eti mkpu. Tesi ka apagote, tesi ka amale. Tesi nwere question. Tesi, Tesi White, ka ije. Oga Bish, I greet you, sir. Good evening. Welcome, my dear. Ke nke na-eme? Ọ dịkwa mma o. Yes, ka ebe isi ajụ Yeah, anyị? na anọ m na Germany. Okay. Yeah. Welcome. So, ihe m chọrọ ịjụ, enwere m this very close friend. So the lady ọ dịgo single for a long time. You understand? Or a single mother. So normally, due to ihe ọ gabiga before na marriage, ụjọ ụmụ nwoke na-ajọzi ya. But ụmụ nwoke na-asịkwa ya out o, you understand? But ọ na-feel like, okay, ọ maazị onye ọ ga-trust o. Then ọ sị okay, ka ọ try, ọ bụ na ọ ya enwetanwu ezigbo mmadụ. Like she just loosened up again to try a relationship again. Okay, now also about two or three people na-ekwu, just na-akpa akpali nkata to see if something will come out of it, until a guy came her way, and etu o si kwu, spirit ye just nọ nabata this person. You understand? Spirit ye anabata this person immediately. Now ya na the guy afụ alikekwa onwe ha. The guy enwero problem with the girl, the girl enwe, with the lady, the lady na onwe ya onwekwe problem with the guy. Ihe ọbụla a na-aga ọfụma until the girl na a plan is ka o jee fu the guy, and all of a sudden the guy akwụsịzi iso the girl na-ekwu, nyewezi the girl silent treatment. Ha na-abụkwu one day, the guy just gwa the girl, "Okay, na anọ m n'ụzọ, nlu ụlọ ka m kpọọ gị." Ọ bụrụ na esere okwu, nothing happened. Nlu ụlọ ka m kpọọ gị, na anọ m in a noisy place, anọ m with people. That was it. The guy akpọchietezi the girl. The girl na-akpọzi, na-write message. The guy, ọ na-epick the call, he's not picking the call, the message is not even reading it, let alone replying. Ọ na-enyezi the girl silent treatment. The girl na wonderzi ka ihe menu arụ, ọ dịkwa onye a nke anụnwa nke anụnwa. Now the girl na-akpọ the call. Sometimes the call aga, sometimes the call amanga. You understand? Now the call agazia later, the guy a decline, in fact a reject the call, a decline na the call. But the girl na feel that na maybe na the guy nọ na nsogbu. You understand? So the girl amarọ, ọ dị confused whether, because the girl, as in, ọ na-echezi whether onwe ihe menu ya na amarọ or onwe, I don't know. Ọ dị confused whether the guy is okay or the guy is not okay. The girl is very, very confused, or because na the guy enwetago ihe ọ chọrọ, because two of them emekọgo ihe together. You understand? So the girl na feel whether na the guy no nwetago ihe ọ chọrọ, then he decided to walk away. So the girl is confused now. But the girl ọkpọkọ this morning ka ọ na-agwa m this case. Okay, now ọ kpọ m about a few minutes ago that na the guy no change his profile picture, meaning that na from the way she's saying that, that means the guy dey okay, na ọ chọọ ịtụpụrụ ya ọnụ. Okay, Tessie, thank you so much. First of all, Tessie, eme appreciate. Mma like ị ga-agwa that lady, mma like ka ọ gbagote ebe a. Ịghọtago? Unmute yourself. Yeah. Mma like, yes, mma like treat this matter, even though na nga onwe ka m ga-echikwu ya, m ga-eyuzu Charlie as a case study obele just mana ngalaba mala eyuzu medulla o ọbụla o ma ọfatrịla ogbu o mba. Mma like, yes, ka the girl gbagote, o send ya request, ọ bụ na ọ ya eyuzu na gịnị ya anọ, ọ gbagote mpịa ya la mba ihe ọ ya ekwu. Then ọ bụrụ gị nwa, ọ bụrụ na ọ gị nwa wụ girl, ikwuo okwu ka anyị uzuolu iyi ọbụla nkata gwa ya okwu. Mba, mba, no, Oga Bishop, ọ bụrụ mụnwa, ọ bụrụ mụnwa, but onye a, onye mma very well ya, ọ ya mere na the thing na-ewute m, because onye a onye dị close to me, bụkwa ezigbo mmadụ. Yeah, so, nya jee nene, let me treat the case like this. Si a jee nene my videos. Enwe ebe m na-ekwu the value he place la ebe ị nọ. The value the girl place la ebe ọ nọ. Onye place ye more value ebe ọ nọ. A guy lapụ gị kwụsị pick your call. It's a very good thing for you. So many guys, they don't want to tell you the truth because the truth will hurt you. How can you as a girl no defend the indefensible? How can you as a girl now see now the guy nwee ike okwu na onwe problem? No. Onwe problem. Ya si ike emergency. A guy ọbụla love gị nwee problem, ọ ga-achọgide ewe nweta nọmba gị. A guy nọ n'ime gị na pay call n'ime, ọ ga-eme call, ọ ga-aconnect gide the dot nweta gị. No. We are men. Don't let women ka ụmụ nwanyị malụ how we operate. Ọ bụrụ na a na-cast update, we know. We go where our heart belong. Case, Tessie, gwa your friend na ihe a bụ a good sign. Na o nwetaghị ihe ọ chọrọ. O ekwumie ihe a. Nwaanyị ọbụla ya bụrụ mgbe ịchọ imepe ọkpa nwoke ka ị mepere ọkpa gị, ya bụna na ịdị desperate ka iji mepee ọkpa, ya bụna na iji as a bargaining chip, ya bụna na iji as na time ya elugo, ya bụna na iji nọ the situation, ya bụna na ịdị compelled, so that at the end of the day, a girl send it to somebody nchọ ka ọ nụọ, jekwulu the guy first meeting, pịa the guy ọkụ. The time m na-achọ ka m chastise ya the girl sị m mba, na konji atagie for 3 good years na ọ fụ this guy na ọ chọ Yes, Oga Bish, yes, Oga Bish, ihe anyị kwuwa eziokwu, because the girl adịgo, ọ dịgo single for a long time. Oh, now osoro this girl adịrọ desperate etu m si kwu. Ọfụ this person spirit ye, ụmụ nwoke na-enye the girl nsogbu gwogwo. You understand? But off with this person, spirit say nabata the person. So ya ma mekwe the thing enjoy. Bụrụ that na ọ bụrụ the sex ka ọ na cry that for. You understand? Kama na all love go this guy. You understand? Ozugbo unu alọgụzine ka ụmụ nwanyị a enwekwa ụmụ nwoke na-eme ya unu alọgụzine Asị na ọmụwa, ije ụwa. Unu alọgụzine ka loving shoes ya lovinus enwe ihe a na-akpọ lovinus lovinus. Yes, even infatuation can be in place of the thing ị na-eche no love. Nwoke apịago gị ọkụ ya saa ya omedụla mbụrakata wụkọọ ya oselebelu ma ọnụ ịmazi onwe gị ịchọ enyo edosisi ya wivon egielu na-achọ enyo dọfụ yale ntị dọkalị ma ntị ya na ihe. Oh my God. Konji konji 3 years ka ị na-achọ ịsọlve iwe ti ime emotion everything n'ime ya. Nwoke dechezie gị ọ na-azi edeli gị SMS. The level of intimacy attachment unu na-apali agbagbu n'ime intimacy enwere most of you people enwere resistant mindset, you nwere resistant block, obi gị dị very very fragile. You put yourself in that all 50-50. Dating is 50-50. Ọ na relationship ka a na-achọ onye ọbụla gbado ọkpa n'aja. Let's see if it can. Ọ na marriage you dating first time ịpịa ọkụ ịpịachala ọkụ ị na-anụ ụlọ ihe isendịcha flower isendịkwata love message ịkpọ gị na this guy iche ije pata mmiri na friji ọkụ nwoke pịa gị ị na-agbị mmiri na glaasị glaasị alafụ n'aka julie kụwa ibichegide ụlọ idobe azịza ije nọ n'ala n'oche ị na-echeta ọkụ nwoke pịa gị. Ọ bụrụ na that person adịghị enwe that same feeling ị na-enwe ibe nọ n'ime ịnọ in an illusion. Tessy, thank you so much. Thank you, Thank you Ogabish. for coming up. Thank you. Enwe two things. Is either is love. What is love? Ka ihe trigger the love? Ka ị na love jiri nwa na-apụta. Love will action doing word. Action. Ijiri ihe nwa hai develop begokwe m feeling. Ọ ya ka mmali. Onye a na-eweta aka two people nọ na pit. The illustration of love m na-enye is two people nọ n'ime pit. Ofu onye na-eweta aka nke na-eweta aka. M weta aka ọwụ na iwetala aka I will fall. That means aka onye ga-eweta ga-enye onye ọzọ ga-agụpụta ya na that pit. We all want to be saved for love. We all, everybody na hunger for that dying love. Everybody wants that saving love that will save you from that loneliness. Loneliness. Konji na the day na break that konji ị na-enwe idobere onwe gị somebody ka ngwa iji onwe gị for 100 times imeli konji the day konji meli gị ịpala attachment niile tinye. The guy I love the girl. The truth of the matter. The guy I love the girl. People che sex with the end goal. Mpịakwala anya ọkụ. And that day ọchịgo ọkpa n'elu fridge. That day ọ nọ Monica Lewinsky style. O mego ibe niile ọ ga-eme. Ọ migo nwoke ya oyoyo. At the end of the day, if na everything ahụ ime is worth nothing because the receiver reciprocate lo. When love is not reciprocated, it's abuse. Thank you so much. Abana na brain onye ọzọ kọwaa ka nwoke ọzọ na I think he love me. Ashi. I think she love me. Don't think for her. Let their actions say it. Yes. So many of them can be married men. Even a woman can put a man in this shoe. Pịa gị ọkụ pịasa brain gị as a man. Ị na-anya moto. Ị na-anya moto ị na-etest nwaanyị. Ị na-anya moto ị na iwe this girl man. Be careful before ị pọkashịa n'ụzọ. Last question. Kedu onye ọzọ nwe question? Ọ bụ na ị nwe question, send their request. Enidi m enwere ihe m need ime. Ị na-aṅụkwa mmiri? Unu a na-aṅụkwa mmiri? Nwanne daalụ. Biko ọ bụrụ na ị na-esendịlụ m thank you anything greeting. Ọ na m respond lọ mean na m abụlọ ya wụzi m na I'm a use of factory rope. I'm a use of factory rope. Mmekwe selebelum mbụbakwa ibe a na-ede. Now na I'm a use of factory rope. Don't biko pardon me. Pardon. I beg your pardon. I'm a use of factory rope for now. Somebody chini. Ọ bụrụ na ị nwee kedu ndị dị na ba nwee iwe na biko ọ bụrụ na ị nwere ị nwere question, just cancel all your requests. I'm a use of factory rope since ka m kpọgote chini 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 na double tap, na double tap na I cannot 215. Let's get it this thing to 250. Let's get this thing to 250. Chini chini ka eke ime. Hi there, Mama. Good morning. Yeah, good morning. Kedu ndị ke ndị gift chere iwe weneyi enwezikwe ndị na-enye gift enwe people bịa mee mee na ya ka ọ wuru unu ee gbaa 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 onye ọbụla. Ọwụ biko ọwụ na ị nwee gift gbapụta gift ị nwee ka m nwee ka mma na mme yuzu celebellum wee handle all this case now. Oya continue nne nne ka ebe isi ajoin anyị. It's my America join. Good morning. Okay, thank you so much. Ka Anyway, my question ị question, nwere oh. my question will a regular question, all the common, but the thing on mgbe mmadụ onye who an outsider memo the thing, eh? On a break him like when a family member memo the thing. Now, on the part na family member, it happens now most times. I put my family members first. Even maybe I'm not, I always put them first. But at the end of the day, mmechala ha anything. I'm not the person that na-emelụ mmadụ ihe na-eche any something in return, but they always pay me back with evil. Like o nwere 20 2019, I think ọ 2019 mgbe nwanne di m, the only brother di m nwe, ọ bịa nwee problem na business. And that 2019 ahụ, ọ na-emekarị if I take in, I will lose the baby. I take in, I lose the baby. And in abroad, if you want to get the best medical care, ị ga private. Now, that 2019, mụ na my husband anyị na-akwado ka anyị gaa private. Then ama mgbe o nwere onye m connect ya na the guy, o je mụwa afịa, mụchazie afịa. Then ego ahụ anyị eji gaa private, anyị Agbanye eji ọkụ ada. Na-ekwu na-ekwu. Ego ahụ anyị eji gaa private mee IVF. So mụ na my husband na contemplate because ya nwee ejiro ego at that moment o eji bido nwanne ya nwoke afịa ahụ, nsị ya welu the money bidolie the afịa. Ego ahụ anyị chọrọ iji mee IVF wele ebidolie ya afịa. Now and after some years, ọ stand the go ọfụma because sometimes ya na nwanne ya nwoke na-enwe problem. I always tell my husband because na onye enwere ihe ọ na-eme, ọ bụ na onwe ihe ọ na-eme, ọ frustration na-eme ya. O bidolie afịa ha after 2 years o bidolie afịa. I don't want, amaghị m, achọghị m ịga through the voice record or send because o Don't nwekwa worry. ihe mee o nwe ihe mee yesterday kuli mu the thing nke a bụ Cheli nne ka m just don't worry. Your ihe ahụ di gị ọkụ ya. Yeah. Just brief, just onwe ka m si chọọ ka i kwuo the thing. Kọwaa ya bido n'isi kọwaa ya and I want to achọ m get details but don't just conclude onye but kọwaa anya ọfụma just yọta because case dị ka ibe anyị eyuzulu medulla plus olfactory lobe. So ihe m na-ekwu bụ na mmechalụ ndị mmadụ ihe ọma, they always use bad thing in return. But onye as an outsider memo the thing, ọ naghị ahụ ọtụ m so much mgbe a family member mem the thing. And that was somebody na put carry people first, especially my family. I can go all out for them, especially family. Now, nwanne my husband, because ha dị so two, ha dị three, then two of them would ụmụ nwoke ha nwe. 2019, ọ bịa nwee problem na business. So my husband dị ọmụcha afịa. Ka ebe ba Then nọ ba nọkwa Amerịka ka ọ na be anyị ka ba nọ? Ọ nọ Nigeria. Okay. So mana most times ya na di m na-enwe problem, di m na-aba mba, nsị ya nọ because na o nwere ihe onye a na-eme, na onwe ihe onye a na-eme na everything ya adị mma, na ha ya anọkwa in good terms. I was just, in fact, I won't this kind of person. I grow in love. My father nwere a lot of love to give out. So that family, that otu ahụ esi zụọ anyị, azụghị anyị and nghasa azụ azụ anyị ka anyị na-help people. Now that ọ na-emekarị ntake in, I will lose the baby, ntake in, I will lose the baby. So olo 2019 ahụ anyị na-akwado ime IVF, then ya nwa bịa nwee that problem. Ego ahụ eji eme IVF, nsị my husband ya welu the money bidolu this guy business, ebidolu ya business. In fact, I need to play the voice record. I'm sure the voice, just give me a few minutes ka m bring out the voice record out. Okay. Double tap on, double tap on. Let's get this thing to 250. Amam ka anyị esi wee dị 130 something, but we cannot get our number to 250. Biko, na-ewe n'iwe. I need I wanna take your time. Biko, jen subscribe on na Bishop Israel TV na YouTube. Go and subscribe. Video nwunu for today. Video So nwa. Oh yeah. after ka o bidochara business, o changekwa. Maybe ya na nwanne nwoke nwee problem, they will just put it no more with the problem when I'm not the problem. Most Okay, times your husband na side kwu with nwanne ya. No, ọ naghị aside ha. Most times a na-anya ego, ọjụ na ọ ma nye ha ego, ha ebutezie the problem to me na You. ọmụma mere na onye ha ego. Now this voice record m na-eplay wụ onye sacrifice my chances Ime IVF. Of doing IVF. O bido business after 2 years, ọ na-emewe gị ọfụma after 2 years, because then onwe ịmago these people ya wụ emezie tata, echi asị m obere ihe emekwa esewekwa, and all the time eme asị m mụ jee yọọ ha biko ka m wee mụta nwa. All the time asị m jee yọọ ha biko ka m wee mụta nwa. So nke that 2019 mee ka m play the voice record. Ibe ọzọ dịkwa ka ibe Ọ dịrọ ọhụrụ o nke a. kwuru. Sorry, sorry, sorry. Ibe m jidere aka o mepere ọnụ ya kwuo bụ na ma nọọ aka ka m bịa akụ na be ha, na aka ka m bịa akụ sị m ma ọ nwere ibe mme na o nwere anything. My God, ihe a na-enye m nsogbu. Ebe ọ bụla ị chọrọ isend the script a, send it there. I don't care to know. I don't bloody care to know. She will never conceive. She can never conceive. Ọ nọchicha na ndụ gị, ọ gbala aka wee pụọ. So yeah, one of the examples, the thing na as an amara m ka m esi pụ out from this thing now. Nke mee yesterday wụ nwunye my brother. Nke mee yesterday wụ nwunye my brother. Ọ nwe ebe m na ya gacha and this person disrespect him. Ama m na ihe m na-ekwu. Na-aga n'ilu. Nke mee yesterday wụ nwunye my brother. I just nye example onye nke a because when oh, just like I said, an outsider may anything, ọ naghị ewuta m, but when our family, the thing na break him so much. Nke yesterday wụ nwunye my brother. Anwa ebe anyị gacha, so I was disrespected. Anyị Nwunye your ana-anatazi. brother ọ nọ Amerịka ka ọ nọ be anyị? Ọ nọ America. Mụ na ya so gather place. I was disrespected Ọ there. That your brother nọ be anyị? Okay, nwunye your own brother. Nwunye m nke a was nwunye my own brother. Okay, gaa n'ilu. I was disrespected ebe anyị ga. So ka anyị na-anatazi, even when GPS bụ m na-aga wrong place, I have to park on the express. Ọ tụpụrụ m ọnụ. I just I, we are just like two enemies amara onwe anyị. Anyị na-anata. After ka that incident mecha, I have to call her mgbe m nata because the thing I was so, even till this moment, the thing, anybody outsiders can do me anything, but once in or involve our family, ọ na-break him into pieces. I called her, sị ya, nne, kedu ihe dị otu a dị otu a mere ebe anyị ga? Ọ sị ma I shouldn't let this thing escalate, mekwene ka escalate more than otu nyanwa si take ya cut off phone. So that's my question. Okay, how do I come out from, as in, because a lot is not, it's just these two things. And we a lot of them. The other one, nwunye my brother, nke nọkwa nwunye onye nke tọm nke tọm mmadụ tọm. I always go out for these people. Okay, let's go. Thank you so much. Ka m kụọrọ ya aka. For summoning the courage. So for summoning the courage, wee gbagote. How long ka ị na-efolo m? Ị na-efolokwe m? Yeah. Okay. Yes, I follow you. Afụgo m na ị na-efolo m. Okay. For summoning the courage, ya bụ na ihe anyị na-eme ebe a dị people. Agwa m people, first of all, ihe anyị na-eme ebe a is changing life. Na ị ga-enweta the answer you need now. Yes, I will tell you. Onye ọbụla dị good n'ụwa a, ọ bụrụ na ị dịrọ careful, you go out of your way to make everything right. Inwe ike possibility na ị ga-ebu ụzọ wee pụ n'ụwa a, other people anọlụ is 80 to 90%. Yes. The time you will realize is the time that people have shown you everything. Nne, enwelo therapy you need. I have seen people that given everything and they passed. Because this world, you must be strong in this world. Strong abụlọ nje kpe ekpele, strong abụlọ nje be dibia. Strong is realizing who you are. Then you can rely on prayer, or you can do the other way around, which I'm not on that side. But in a family, a person, ebe a na-anụ gị si gwa gị ịma mmụ nwa. Hey, God, God, all my life, I've never heard this type of boldness. Mmadụ summon on a voice note wee send there. You can hear the grievances, the anger. Ebe mmadụ gwa gị that thing, that person will see to it that that word. But who is that person to you is not your God. It compromises the time, your investment for your IVF, something you will prioritize ahead of everything. If I go up, ọ na-ewute m. Inwe Echere m nọọ echere m nọọ mme nke ahụ ọ dị mma. Mba! The more you give in, the more they will give in. This is taking advantage. N'obodo a, ọ bụrụ na ọlụ gị wụ cleaning, onye na ị na-alụlụ ọlụ sị gị, biko ga-ewelu kọpụ jee weje shia mba. Once imeli ọ bụgolo ọlụ gị. People will take advantage of your weakness. They know that you are weak. Trying to be good is not the result. It's putting yourself first is what you need. Who is these people determining whatever you are going to do? In on a marriage, your husband, I think he's very supportive. I think he you could know about your husband. My husband a very good man. Nwere Thank you nsogbu. so much. Thank you so much. Thank you so much. Let me tell you, the family starts and ends with you and your husband. And shock all people. The family starts with you and end with you and your husband. You are not responsible for your husband people. Record this thing and go and send them. You are not responsible for your husband people, for your one nwunye nwanne gị nwoke nwunye gị. Unu emekwe nsụwakwu ọfọ ihe ma aghọtala ba. What are you doing to yourself? A woman like you, ịmakwa ebe ị nọ? Ị na America. Ikwechi face the scientifically everything, take advantage of the country ị nọ n'ime ya. Isi America ịba Canada. Imecha IVF na America isevukwe Canada dịka free. Ijekwe explore ya. God will answer your prayer. Pray on your nails. Nobody is holding you. Onwe eji gị. That voice note is nothing. Pray, just pray ekpele. Join ya Pastor Jerry. Ọ bụ na ị mara ebe ya na-anara fire every morning. NSPPD. Ka ị pịawa azụ. Mana onye ewu. The battle ụwa nwee nọ is a battle. We are in a constant battle. Nne nke gị wụ na God mee gị wee cross mmiri na asaa agụ na asaa wee nọlụ na America. Ịma how many people sọsọ na ịnọ there is an envy an evidence for envy for people. Enwere ihe ime, enwere ihe ime ga-adị okay. I talked about jealousy, I talked about envy, I talked about how you convert it or bụrụ wickedness, witchcraft. Ndị gị na ha na-emekọ ihe na-ata gị witch. But you are not supposed to look at that direction. You are supposed to put your first, your family first, and your family last. Only the crumbs from your table. And if it is abuse, never even leave the crumbs. Wolu the crumbs je nye ndị ahịa. Some people don't deserve your mercy. Nne, ka m gwa gị eziokwu, if you lose your life in this thing, people will smile over your grave. I'm sorry to tell you this. The earlier, the better. You put your first, yourself first, yourself second, your third, 10, 100, game one, and your family. Work with your husband. Don't interfere in their issue. Ekpezizine, stop being a peacemaker. Ekpezizine udo. Family chi nwụrụ ọkụ, ya family nwụrụ ọkụ, ọkụ nwụchekwa everything ya subside. What are you doing? What are you doing? Akwụ m ebe a, ọ bụrụ na ị nwere brother, mmadụ ya this page ka ị nwee. Ọ bụrụ na ị bụ the only daughter, bịa ka ị mmadụ ya this page. Ọ bụrụ na ị nwere friend, bịa ka ị were page a mere friend gị. Enwere ka ị na-eneche all my videos ka igbe na-enwere ebe apịa gị lamba. Ihe need ka ị wee buckle up for your life. Life is all about the knowledge ị nwee. Without this knowledge, therefore, there's no knowledge that is a waste. But without this particular one name affect your issue, ị ga-ebido na-awalo, ị ga na-ajụ question, ị ga na-enwe countless cries, ị ga na-ebe akwa, ị ga-anọ depression. Why are you in depression because of people? Ka onye gbasara gị. Ụtụ ire ka m ji akpọ Davido, kịta ka m na-akpọ Timaya. Iwewozie m mkpọba Luga. You saw all these things. How can you be in a marriage you don't happy? Why? You kwesịrị ifesi godo even efesi gị. Ndị akpọ gị sị ya na ịdị busy. I'm facing my family now. I don't want to answer. No, baby. You see, Diggy, no, I don't want anything. They will notice that you have changed. What have changed? A ga-eje, a ga-agba afa, a ga-eje jụ ese. Ka ihe changezila ebe nwaanyị a nọ. She doesn't pay attention or doesn't make peace. She doesn't care anymore. Ihe eji ekwu ya. If people doesn't talk about you, that means you are not doing anything. You're not in a position to be envied. Don't be surprised. Why are you trying to bridge the peace when the peace is block everybody? Change, block everybody. Block everybody is a blockable. Everybody is disposed. Everybody is at a disposal. It's disposable. The way me and you is disposable. People will move on the moment we leave this world. How can you play with your life? Ka ị na-ebridge the peace, ka ị bụrụ a peacemaker. Iche ize ezigbo nwaanyị, gị na di gị anaghị enwe problem. Di gị a na-edina gị ihe gị, gị na di gị n'obodo iwe dị na-ayọ onwe gị nweta fruit n'ime family ka ime IVF ịdị na-aya ya onwe gị maka nwanne di gị. Ọwụ na ewu my sister, mgbuwe azụ, mgbuwe azụ. Enwe m sisters, enwe m ụmụ nwanne. Ngwa okwu pure truth. Sometimes the truth ama suit gị the moment because your emotions, that weakness ị nwe, you need to buckle it up. Everybody nwe weakness. Hey, achọ m ezigbo mmadụ anọzi n'ụwa a na-ewepụ ezigbo mmadụ. Jee gụọ akwụkwọ nsọ ka ịfụ why eji ewepụ good people, because a na-eche iwepụrụ ha temptation, ọnwụnwa karịa ha na-ewepụrụ ya n'ilu. The good does not last. People already notice your weakness. They are using you, they are manipulating you, but you don't know. You think that you know the problem will not finish. A ga-agwakwa gị ekwu ego ọzọ. The cycle continue. Now you are scared. Who is a man to tell you na ịma mmụ nwa? Who is he? Ịkpụkọ secret n'ime room with di gị, ịpụta ụmụazị akarịa be gị. Yes, I tell you this. Just have a husband that will work with you. Ịba n'ime ụlọ, sukọ ihe ị ga-esu, plan ya with your husband. Work ihe a na-eme. Enwe many things dey involve. Yes. A ga-enwelili a solution. Focus on yourself. Focus on yourself. 100%, 110 billion%. Azụ anụ ntị, azụ anụ ụka, over woluka ịgbachie ntị gị. Block everybody. Yes. Ịbata Nigeria, ị ma na enwe restriction order, idete restriction order, call to sanction or anybody restriction order, they cannot call you on the phone. Ị ma na enwe restriction order. Ị ma na voice note alone now is in fact is the highest threat. Ị ma na onye akwesị sign the undertaking. Oh, voice note ọ send nke a wụ just Just don't worry, ya nwezi ebe m na-eje ka ị maligodo know your position first. Ọ bụrụ na after this life na ebulu soja, bụlụ military, bụlụ air force, sọsọ gị bụ military, air force, landing forces, the missile, artillery gị nwa na-agbapụ ife niile, ọ bụrụ na ị nwetala ihe from now na ịma na ịnọ irreparable, irreparable. Imego nje voyo ọbụla nkata akpọye medulla use onye pali knowledge ije pack ya na wardrobe yi. Pack it, use it for yourself. Nne, face your marriage, face your family gị. Your husband and your, you and your husband is the family. Or aka onye wetere. If the people show you love, you reciprocate with love. Not when you show love, people abuse you and you know, yeah, you want a problem. Thank you so much once again. Yeah, Thank gị nwere you. ebe a na-asọlve go case. Thank you. I just pray na. Thank you. Only more in short. Thank you. Nye elizina onye ọnụ a ga-enwe ibe a na-eme. Ọ ihe ewu ihe a na-eme onwe ibe ị na-ekwu. I just play nke ibe ị na-epray. Ah, oh, Chineke ndị nyere m that obi ahụ. Ịma na ị nọ trauma bonding, ị nwere trauma bonding. Go and check the meaning of trauma bonding. Trauma bonding na end sọsọ n'ime relationship. Extended family na-enyekwa mmadụ trauma bonding. Trauma bond, people na-eme gị abuse, ị nwe ịdị sentimental for them, ị na-epro, ị na ọ na-adị gị ka ị nwere the courage enough. Ọ ya bịabazie na page everyday ka ị welu courage gị. We must change you by fire by force. A ga-echange gị. If not, you will lose yourself. The day you ga lose yourself, the way this family will continue, the way they will smile over you, the way they will laugh over you. Be careful, my sister. Thank you so Onwe much. onwe onwe onwe, thank you this morning. Onwe onye say ask me questions. Onye sị gịnị? Onwe onye debu you should ask me questions. Onye ahụ, if you can come up and ask me Mba. anything. Mba, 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 mba. Okwu onye ọzọ m block ya. Afụ m the question, afụ m ya, neglect ya, avoid ya. Don't listen to comment, don't worry. Yeah, Onye ana deli m ọzọ ịma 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 Beach Money. Deli? Ịma I Ọ didn't bụrụ na wait. o deli ọzọ, m block ya. Ibe anyị chọrọ, people chọ nọ here, people chọ learn, people chọ contribute to humanity. Ọ ibe anyị chọrọ here, a ga-enwekwa Beach Money. distractors. Excuse me, onwe ihe m Onwe ihe chọrọ ọzọ ikwu. iche ikwu, onwe ihe iche ikwu, ikwuo. Yeah, onwe ihe m chọrọ ikwu. Ana m ekwu na m wee ezigbo mmadụ, but I have sac even mgbe m nọ school, I was ihe afụ then ha na-eteke na ha na-eri m or something, but this is who I am. Amago m onye ewu. Ehe. So people na-asị to ask me question. Chini, Chimi, Chimi. Eh, Beach Money. I respect you. I don't want all these things. Don't be emotional here. I've given you the answer. Work on yourself. You have the Nsogbu solution yourself. Gị nwa ife ihe ejizi eme gị nwa malụ. Forget the comment section. Forget question. Abịa m ebe ikpe ikpe, ana m ekpe ikpe. You will never see me. The last time m ga-emeli mmadụ ikpe was the last time. The last time m ga-aje kpe ikpe, o nwe page m ga-aga kpe. I will never. I don't judge. Mmadụ husband and wife ama mgbagote ebe a ka m kpelive ikpe. Ana m abịa ebe a jụọ onye kwuo nke. I don't do this. One person bịa ebe a gwa m ihe, I will just use the wisdom God nye m, settle all the case. Yes. Mmepe counseling office, ịchọ ịbịa gị na nwunye gị, ịchọ ịbịa gị na igwe ha, nchaja unu ego unu bịa, m welu wisdom God nye m mkpechelu unu ikpe. It's either na unu meri that day ma ọ na unu gbasa. Thank you, my Nsogbu dear. Thank you. I feel better because since yesterday m na-enwetara onwe m, but thank you. Thank you so Thank you. much. Thank you. God bless you. M recommend only one of Okay, thank you. Pastor Jerry, thank you. Okay. Biko, ọ bụrụ na ị nọ here with us, is either na ebi build a build here or na ebi yasa yasa. Anyị elube 10,000 people na watch na na m anara agụ session. A m ekwu okwu na-agụkwa na-agụkwa comment na-emekwe na m mee that comment ignore. He said it was a distraction. Somebody summon courage bịa ka ọ kọwaa ihe. Do you know what it takes for somebody to come and open up? Do you know what it takes for somebody to come and say something about his or her own family? Do you know what it takes? Ị ma na ihe anwa bụ the solution onye a need. Ị ma na people na-enwe depression. Ị ma na people na-egbu onwe ha. Ị ma na people na-contemplate suicide. Ị ma ihe na-eme people. Eh? Somebody bịara ebe a bịa kwuo okwu. I kwesị nna gift. Eh? I kwesị nna eme encourage. Ka ị bịara ebe echichi ji eju aba question. I see these people as na onye na onye comment that thing and all the of somebody the family ndị familiar with. That grace nye gị ma nye gị ọzọ ide even na people na comment na my post, so many people na comment nje na-agụ comment ama edeli ama block people. Abụlọ m onye na-asị na m na-achọ followers ana ama block gwogwo. My second name bụ blocker. Anaghị m eme mutin. Second name wụ blocking because it's either na you receive the truth a na-ekwu ebe a or na ịjọsụ ma jọsụ ma aja ịwa. Don't need to associate yourself here. People need help. People na-ebe akwa. People nọ na critical problems, conditions. People nọ na critical condition. Thank you so much. Diamond, ị nwere good news. Send their request. Diamond. Diamond, Diamond married woman. Eyuzuo blankata wee solve all case. Diamond, kedu ebe ị nọ? Ka good news ị nwere? Di ya achịgoghị na ọ na-abata next week. Hello, Bishop. Yes. Bishop, enwekwara m good news. Oh. Good Hey, good evening. news. Share with us. Bishop, according to the ịghọta otu a si bịa kọwachaa onye ọbụla sị m talk to your husband, ma gị nwa sị m talk to your husband. Hey, I have spoken with him. Those things m feel na ngwa ya na iwe ga-ewe ya because oge feeling na m adịrọ considerate. He bought it and he's so happy. Ọ sị m na ọ ma ụdịrị nwaanyị ọnụ na ọ dị happy, at least ọ magonu na ihe ofu onye na-eme adị bụ a na-eme ya na ọ ga na-enyekwere family aka, that he buys it and for Ekene that ekene dịrị Chukwu. I'm so happy and I'm so so happy to hope today because he equally said na no man ọma ndịrị m easy as a mother na ọma ndị easy, but Thank you. he will keep on supporting me. He will be there for me. He would support me. I'm so happy. I'm so happy. Thank you all for your prayers. Bishop, thank you. Thank God. So Thank by God. Thank you, thank Jesus. God though, thank God. Bishop, by September, I'm gonna school. Hey, Hey, miracle, miracle, by September, I'm miracle, gonna miracle, school. Oh. miracle. Hey God. By September, I'm gonna school because man this semester, Ah! the session I gotta go out. I'm gonna school. Okay, in fact, ebe a ka m ma-emechi life today. Nne, thank you so much. God bless. In fact, I call Jesus aka. Thank you. Ịma na, let's say I want to I can add there something. Congratulations to you. Mgbe ị kwagotere ebe a, your spirit dị down. And thank God na ijele somewhere. Akwụ m ebe a. Don't go to anybody ka mma and seek solution. Yes. Na people nọ na social media is not enough na ịfụ mmadụ na social media. Attest to the spirit na-ekwu okwu through them before you seek solution. Many people will deceive gị, nwee problem na ihe nọ na ya. When you spoke, I asked God for the gift ka enye gị message. That message enye gị now will pure for you. Thank you. Hey, and ekpere m bụ unu kpekwere m ekpere so that once m na-agakwa, I will just come out once and for all. Makwa na m Lapụzie okwu ịka ya efesi challenges, temptation ya abịa, Chukwu ya enye you the power to overcome temptation. Amen. Amen. Thank you. Thank you Thank you so so much. much. Ọ otu dị elu ka many people na-ekpe ekpeli mma ebutu gị. Guys, I want to appreciate each and every one of you. I try go today. Our I bido life ebe 2. na Israel time. Now na ya pịara ya straight 5 hours ka anyị pịara ya now. Thank everybody. I want to appreciate all my subscribers. Kedu onye na-ekwu plus ebugotego gị before? Pius P. Louis ebugotego gị before. You understand? Biko, I need to go and refresh myself. I get me another program. I get me another program this evening, maybe in 1 hour time. I get me another program. Now support ihe anyị na-eme. Program anyị fụrụ anyị na-eme ebe a. If we treated 3 cases and therefore a miracle, right and direct. God is working here. Laugh ihe niile a na-eme. We are doing anything not for any person. Only God will take the glory. Onwere onye na-asị na beach na-asị mba. Na nna emekwa all these things ụwa. Only God can give the gift to design all these things, to bring out this wisdom. Oh God, without God, I cannot be here. My life is a testimony for you people. Ndụ m na-ebi today bụ a testimony for you people. And I want every of one of you to succeed. Inwe problem, don't hide it. Speak it out. Ọ bụrụ na ị bịa ịgbagotenwuru ebe a, mee deelu m ihe. And ọ bụrụ na ị dego m ihe na ma reply be gị, remind me again. Messages dị too much. So that before I na-eru 1 million followers, amazi ihe na-eme, so that ka ị wee gain, ka ị wee tap off from this blessing. And everybody will get it. So I thank everybody gbagote ebe a. Nwaanyị na America, prioritize your marriage, prioritize your husband. God have given you your solution. This girl bịara ebe a, I thank God for you. Then Tessie, biko the news bụ na the girl nya chọọ nya kpee ekpere for somebody dị good for her. Onye army, military man anyị nwere soja, biko God ga-enye gị a woman like again. And for all of you na-esiki ihe niile ị na-amụta ebe a tinye n'ọrụ. Ị ga-echezikwa ibe ị na-ege ebe a, ijekwe n'ilo a na-amanipulate kwe gị, a na-egbuwe gị azụ ma nwoke ma nwaanyị ka ịhụ na you ọ ga-enwa ka ọ dịziere. Thank everybody so much. Ka m kụọrọ unu aka. Ọ bụrụ na ị subscribe video nwa, the full video nwa ma testimony niile, full video nwa ya adị na YouTube. So ọ bụrụ na ị na-join kịta, full video nwa m ga-akọtị, ọ ga-adị 3 section, 1 hour. Ilele asị ya n'elu tebụl, the video life nwa dị hot from the beginning to the end. For ndị join line from the beginning, ụmụ ụmụ ihe m na-ekwu. Life ọ dị hot from the beginning to the end. And I give God glory. Thank God for everything. God bless you all. Ka ọ dị na leta. M abịa after 1 hour, m ga-abịa. It's either na m bịa here or na m ga live Chukwumerije. M gakwuo okwu otogo m gabede na live Chukwumerije. P. Louis, ị ga-ekwu okwu, ị ga-ajụ m question. M ga-emekwa question. I think na question and answer dịkwa mma for us. It's not only for the viewers. It's also good for us. Ọ dịrọ ọwụlọ good only for people nọcha FYP. Enweche ndị nọcha na FYP. But for us, jiri ya na hide, na guide onwe gị. Don't see yourself less. Always put that value to yourself. It is special. Enene nwaanyị ọzọ anya na ọka gị mma. Ị bụ the most beautiful girl. Ị bụ a man. Ị tolo ogologo. Ị bụ the most handsome person. Let your love, let that love you need for your life, let it be the original one that come for you. Thank you all. See you guys. Bye.